Mande we no na. Aha ga ogene. Aha mewo Maduka Anas. Okay, wonye ole. Awum onye ụmụawaka ọkpụ ọgbakọ autonomous Community. Ole ihe kpara unu ije? Ihe kpara anyị ije wụ na kamgbe m ji bịa dị n'ala ụmụawaka ọrụ na-akpọ n'ọrụ anyị nwatakịrị na-akpa ashara abịa nọ n'anya n'anya ike abalị niile ya were moto bịa na-eji ụmụ okorobịa ka o wetara ya eche ma Abakaliki ndụ ma ga ngagharị weshi na ụdị ihe a ga-eme anyị n'anya na ihe ndị dị anyị ụtọrọ ntọala wee nye anyị mmadụ efu nna nna ha ananahụ anya ma ya wụ otu nwatakịrị na-akpọshala na Sani na-abịa na anaghị ya naanị ike anyị shi mba na ọ ga-ana ịhụnanya ike anyị eji ebịa ma ngashi na ọkọmewu ya akọ ya na aja ọkọmakwanụ mmadụ ibe ya akọ ya ka anyị bịa ebe bịa jụọ ese ụzọ anyị ga-esi nweta enyemaka iji were ha ala anyị ka mmadụ ghara ịnamanya ọ bụ ihe kpara anyị ije. Anụrụ na ebe ahụ na unu na-akọcha ọrụ ugbo nke ahụ. Anyị na-akọ ọrụ ugbo akpụ anyị niile eji budoza ya ya wụrụ isi n'ọwashi ha bịa lelee ha kpọtazite ndị ga-abịa ile ya eshi nga nwata si ji budoza budo ebe unu kọrọ ihe ebe anyị kọrọ ihe akpụ anyị niile apụchichara ya. Ma aha gị kwanụ? Priscilla ọrụ ihe. Okay. O nwere ihe mma kwuru nga nwere ihe ọzọ ị na-eti? Ihe na-eti ihe o ihe anyị gbatara be kasarala n'owo ka dị n'ụgba ka gọọmenti nụ ya ebe owu na ejiri nhaji jere ha erelizie ya agaghị ajụ ụmụaka ahụ na achịrị na achịta mgbe mere nene dedo na ama anyị ọrụ iwe okorobịa na ya agụrụ na-egbuchi nne ha ama ebe agbalachiri ha a na-achị ala akpụ anyị ọkpọrọ anyị eburu ọnụ ụmụaka anyị agbafuchie dedo na ama anyị ọ dị ka ebe agbara ọsọ n'oge agha so ọwụ ihe kpara anyị iji anyị ji bịa ma ihe gọọmenti ha nụ ihe ha rikpa ha ga-eji na-agbatara anyị ọsọ enyemaka ha bịa ji anya ha dele ọwụ ha ikwunye n'ọnụ. O nwere ka unu si gaa hụ onye eze maka okwu ụmụ nwaanyị ejele na ka onye eze bere akwa jee na ka onye eze si anyị weta ego eji enye anyị fọm ka anyị jee nye eze ejemekwuru ka anyị jee nye eze debe ọwụ ihe ọ gwara anyị si na ihe ọ gwara anyị atọ ha anyị ụtọ na ntị. Adịka mgbe ahụ kwana nwebe ihe ọzọ emerela o mebe ihe anyị ma ọgbagharị ma gba ọsọ anya arahụ ụra na ohe. Ọ dị mma ma anyị anụla ihe kwuru nụ gọọmenti ga-anụkwana ya ebe m na-ekwuole ya nụna ọ dị ma dede ndị ewe nụna ngwa kọwara anyị onye wu Amesone Anurue amonye ụmụaka ọkwa ọgbakọ n'ibitule ka gọọmenti eria ọkwa chairman ụmụaka village. Ịnụla n'ihe ma ụmụ nwaanyị kwuru ma ndị okenye kwuru olee ihe nwere ike ikwuru okwu a? Elekwu n'okwu a na ala lekwu okwu ya ụmụaka mgbe na-aga primary school anyị na-aga ọrụ ebe ahụ nna nna anyị ha rụcha ọrụ ebe ahụ n'ala okwu na-ekwu na-abụ na ala nwa ala ndị obodo anyị emegbe osi gbasachala na-abịa enye anyị nsogbu ọrụ anyị ọwụ gbasahụ ya onwe ha anyị na-enye ha ala enyeghị bandịrị ala niile n'ebe ahụ ọ kpọrọ ndị otu ihe ego ediela ala lelee anụmanụ niile epụchala ya nke kacha nke wụ ụmụ ishikpụ ụmụ nwaanyị anyị nyere n'obodo anyị eri ka afọ iri eriju afọ na akpụghị na ha gbara disie nwoke ma alachara ọkpọrọ alachakpụghị na ha gbara disie alachara anyị niile ọkpọrọ o ji polisi ndị amị na-achụ ya n'aba anyị kpere ihe ụra n'ụlọ gị bịa n'obodo nke agbara ọsọ ebe ụmụ okorobịa niile agbafuchichala ọ gara echigharị anyị efụchọ mere ụbọchị ọ chụrụ ya ọsọ na steeti haus anyị gara di ya ndị eko mere oditenene anyị gara ebe ahụ akpa ya ndị otu anyị ji ọsọ chụọ anyị site anyị na-achọkwara ime pistọkụ PJ kpọrọ anyị kpọkwa ndị otu ha anyị gara na nga igwe mege pistọk on Monday last week after peace and talk anyị akwechi akwụkwọ iji polisi na-achụgharị anyị o kwetere ekwete n'abalị dada lọtara ka igwe polisi ndị amị ha bịa chụọ anyị na-agbagharị anyị ga-ezu ike n'obodo anyị. And the chairman as the community olekwenu ihe imekwarele na about it apart from the peace talk? Mgbe ihe a bidoro anyị edele m akwụkwọ degala chairman ejewe kwuru wegalia leta ka ọ gbadisi m akwụkwọ chinema ihe chairman ejewe kwuru se na ihe ahụ na-ekwugoro ekwugo ọkwenye kwume ha ọnụ ha anụ na ikpe na anụ ka ha gwara hepụ aka n'ala ahụ
anyị edelakwutegala eze ha eze eji mekwuru ihe nye akwụkwọ sị ya ka ọ gba disma akwụkwọ chime ihe eze akpọ ya oku kwe na-aza anyị edelakwutegala piji ọkwụ mtabido ọdụ ọza ha sa ga-eleba ha anyị na ha ga-akpọ ya ọgwa ndị kpọrọ oku uwe okwe na-aza oku akpọrọ ya ọ dị maka ihe ị chọrọ ka gọọmenti mee ịchọ ka gọọmenti meela anyị ka ha bata hụ ihe anyị na-akọsara ma wekwachi ka anyị na-ekwu gọọmenti bata ihe ahụ ala niile ọ nachiri anyị n'anya ike ọwụgalangraba ya na otu ihe gọọmenti bata ha hụ ihe akpọkọ n'oku ya bịa ya gbakpọwala ala chiwuru nke ya anyị akpọkpọ osigbu nke anyị ọ dị mma imeele maka ịbịa kọsara anyị nọ na anyị na-atụ anya na gọọmenti ga-eme ihe ha kwesịrị ime nnọọ